You see again the Mass and Craft, the Queen of African Culture, and today I am live in Iheakpu Awka. The Mass and Craft is a global database where our history and culture is being discussed and showcased. A platform whereby will allow the community to tell their history themselves, how original their history is themselves. Unlike the other time, they will allow the white people to tell the history, which is not suit the originality of our history. We allow them to distort our history and tell the way that favor them. So guys, today I'm live in Iheakpu Awka to tell you the great history of the Iheakpu Awka people. What make them unique and what made their culture unique and what made them to stand out among other people. So guys, I am live in Iheakpu Awka. When you say Iheakpu Awka, yes, I am here live with the elders, our fathers, our grandfathers from Iheakpu Awka to tell you the great history of the Iheakpu Awka people. So guys, the only thing you can do to support this platform is to subscribe, follow my platform so that we'll build this platform together where we'll have the originality of our history so that we don't allow people to tell our history by themselves. So guys, let's go there so that we can tell the history of Iheakpu Awka people. As you can see, I am live in Iheakpu Awka. Yeah! When you talk about Iheakpu Awka, they are known with rich culture that makes them very unique. So, I don't know. I know Bununta. If Basari Iheakpu Awka, if you marry Nubundi Iheakpu Awka, maybe you need and also. I don't know. All right, let's go, guys. Let's go. So, guys, when you talk about Iheakpu Awka, their history and culture is very unique, and that's what makes them stand out among other tribes. So, guys, follow me. Let's go. Igwe sosi worojo ma wona nga biara bai ndago gogo yem ja gacha mi bu gacha aga lo nyeji kwa mara ori woro na ganya lile adam ya Okano bara biko na Igwe His Royal Highness Igwe Gracious C. Eze I know be Savior ndị bịara banye ala na anyị ga-asụ Iheakpu Awka ya dialect of Igbo mana anyị ga-asụ ya ka anyị asụ ya bụ ohe anyị kugidere m na-aghọta anyị kọwa mmanụ iwu na ndị be anyị na-asụ na ọjị bụ odo ya bụ anyị sị na anyị aka mmanụ gị odo ya bụ na ya anaghị ọjị so n'ihe Igwe wetere bụ odo bụ anyị na-akpọ ha n'asụsụ Iheakpu Awka ya bụ ọjị ọka n'ọbara anyị na-ekele Chukwu maka ndị bịara be anyị ka Chukwu edebata n'udo. Anyị na-ekele Chukwu echi ekere ndị igwe n'ala emere ka adị n'ala nke nta onye anyị ndụ n'ime ndụ anyị kele meghe eze toka abịa maka na gị bichi ifta kwuru na onwe nwe onye ji tụnyere gị mgbe ị karịa na-eme ihe elikere bụ aga enyanwụ bụ aga uchonwa bụ aga ihe bụ aga ọchịchị bụ aga ihe elikere kere zuru oke onwe nke ya sị na nke adịghị ọyị ara ayọ ọnụgụ na mgbakọ ịgbakọtara be nta maka ndị abịara maka ihe omenala chukwa mgbe ekele n'isi ha asụkwa ji abịa ha ya n'udo ma ha ala n'udo ekele ma ndị ile n'ebe a ka ị nọnyere anyị nye ya amamihe ka ọ na uche a ga-eji wee kpa nkata anyị kpacha ka ọ bara anyị uru ka obodo anyị dị n'anya ọyị ka anyị mata ndị anaghị echi mara ka anyị si wee fụta maka anyị si wee ego ka Chukwu nọnyere anyị n'ọnọdụ a gọzie anyị ka ọ nọrọ anyị dịrọ ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen n'afọ na Today I'm with my grandfathers from Iheakpu Awka. So I will allow them to introduce themselves to us, normal as later on, and then we'll move on what we have today. So Namdumurum I am super and K super and put it in a cage in Mara. So name the honorable Tabu, Yen Basara Guy Shija Abiaga. Uwe Darnil, Uwe Teteresana baggage, Etete. Number guy she jabiaga. No, I marry guy she jabiaga. Ye basara, Iheakpu Awka.
ya bụ nọ n'ụbụrụ nta mega anyị si eme na anyị akọwa ndị na-ekiri anyị ya ha anyị then we'll continue. Igwe. Thank you, sir. Ya akọwa ndị na-ekiri anyị eji mara gị na. Okay. Aha m bụ Igwe His Highness Igwe Ignatius Eze, Savior of Iheakpu Awka Kingdom. Savior wey ji wee mara m. Igwe Iheakpu Awka. Nwa bụ Igwe Iheakpu Awka. Oh, thank you, sir. Ya akọwa na eji mara gị. Aha m bụ Eze Damian Chinwụba, eji ma mgbe anyị ike Ọkanaba. Nna m, ya akọwa na eji mara gị na. Ichie H.O. Eze, the Palace Secretary to His Royal Highness Igwe Isi-Uzo of Iheakpu Autonomous Community. Oh, nna m. Aha m bụ Mike Mpozi Idoko. Anụmanụ ya n'Umujeja n'Iheakpu Awka. Aha m bụ Ona Livinus Kizito. Ọmụma bụ Taino President of Iheakpu Awka Community. You're welcome. Nna m. Aha m bụ Eze Ruben, Ichie Eze Ruben. Onye Iheakpu. I'm onye Iheakpu nwabịa. Alan. Na gobe di mara. I'm Ono Pius Ona. From where then I'm advisor to this Igwe's cabinet. I'm only more Iheakpu Awka. Na gobe di mara. I am Daniel Ona Ichie Nanyugo one of Iheakpu Awka. I'm assistant secretary. Igwe Savior. Yeah. Gobe di mara. The only Alhaji Umaru. As an advisor for this Iheakpu Awka Kingdom, this palace. Iko mana anyị eji mara. Okay, aha m bụ Sunday Ezegwu, onye nke ji so n'Ikuba na mara Ichie mmiri gbanyere ọkụ bịam 1 Edemala Chibli. Odogwu na South. Ekele m. Alan. Welcome, sir. Alan. Nai. Iko mana anyị eji mara. Okay, thank you so much. Aha m bụ Kasmia Eze, Ichie Chimereze 1 n'Iheakpu Awka. Ichie Chimereze 1. Oh yes, n'Iheakpu Awka Kingdom. Thank you. God bless you. God bless you. Na ị bịara n'ihe anyị ji maka anọrọ. Gidege asụ Iheakpu Awka. Gidege Iheakpu Awka jija abụrụ Iheakpu Awka nta. Iheakpu Awka ji ya Iheakpu shi wee bido. Anyị bụ ndị Awka. Nna anyị bụ Awka wa anyị bụ ha bụ Awka. Ma ị bịa na obodo ile nwere iwu na-eji obodo. So ma nna nke anyị latara Iheakpu, ọ bụ great man, ọ gbara nta well. Ofisi na ọkwado okporo onwe ka jikwana ma jikwana bakwado m nwe ọfụma. N'iwu na o jiri do nta o yiva na ya lata. Ma ndị Awka a na-eri enwe ọcha. So o jiri ụbọchị na-aje egbo nta. O jiche nta mgbe ya agbagbute anụ ọgbagbute ụnụ o weche n'aka ịkpa. Ya bụ nsọ o shi kwado onwe maka na ọ ga-eje nta gbara kalata. La ya n'ụbọchị na-ana ji egbo ga-ala aja ahụghị anụ ụzọ adịghị. Ọ lautere huma enwe ọcha ọ ma ihe oyi eme ma ọ na ọha afọ ya gbara kalata na nwere ike nwee kweshi wee dene ya o wee gbaa enwe a gbagburu enwe ọcha taa sere etie n'ịkpa. So mgbe ndị Awka discover na ndị ọga hụ ma ghọta na o mere ihe a ga-eme obodo nwere nsọ nwere anụ ha anaghị eri nwe ka ha na-eri. So mgbe ọha chọpụtaziri ọghọta na nwere ka esi wee na-agba izu o wee gbafu bụ nke gbafu n'obodo gbara bata side 90 mile ọhụma na aka na-achụ a ọgbalaga na side bata gala then so kosmọ ịbata n'obodo n'ihi ejebe igwe ya gwa onye nwe obodo na onu batara ka mmadụ ndị batara ya bụ ihe mgbe ọ batara ya rutere dị
ha no bo fi ha de comfort no kata ozu gbadata na achọ obishi mba wee gbafu ka wee gbalatazie na ịha latazie ba mgbalụtara agba ibeje ha eruo agba ibeje so from there ha ọkụcha ka eshi mba ozie wee latazie ba mgbe latara abịa na nwere ndị obodo nọ n'obodo a na-eke ndị ngwaala ha nọ n'obodo onwe ma mgbe erukwute so anyị nwere ịkwa na ebe sori abịa abụọ ma ịbịa na Igbo Nsụka niile na edisi ngwaala na onweghị zone ọnọcha ha adịghị ndị le bịara obodo rukwute onwe nwe gesi na ebe shi abịa abụọ so ha teziri wee gishi ha side ụkwụ akpụ besan be ha nọrọ ebe ha nọziri shi ha ọbụ chọbaze nwebezie ground na ọbazie so gbabazie mbọ bido grow ya na grow izi ka na ngwa bi mebe mụkọtabezie ebe alụ nwaanyị ba mụtabezie ụmụ from kind of here ndị ụfọdụ kwa bụrụ larezie ugbo Iheakpu Obollo so ka elaze Iheakpu Obollo kwụ na na Iheakpu Obollo anyị na-emegote that today don't nwere ya na-eme ka ha na-abịa anya ka nwere return ndị banya na-agba every year ka na-abịa the return ka na-abịa so gbachara cup a na-ekpo ha abịa agbagbo the ball o nwere ha na ha give ndị ji ala ka ndị mere gwa na anyị nwa na-eje iji gosi na ha bụ nwanne so na Iheakpu Awka nta na ebe anyị si jere bụ Awka ba nwere mpakala mgbe kpatara ya so ka m tọwete dị la dis na anyị nwere m ndị ọzọ m na nọcha na-ekeke so ya abanyezi n'ọda nwa na bụ na m ka m jibere dị nwa Awka na ọbara so kaptore na enye ichie ya bụ the writer anyị nwere na Iheakpu Awka now ndị ọzọ anyị nwechere bụ ọtọs nọchabata ya bụ onye nọ na anyị mara as iche akwụkwọ mgbe Awka na ọbara latara na ọ dị be maka ya batara ka Awka na amụta nwa ọkpara agba n'ikuku o wesi ala gbagoro na the other side eji aja nọrọ mgbe akpata na nwere ịbịa na nwere onye isi ọha nwe edikolo o nwoke edikolo na-asị edikolo ga nwatakịrị ga-erule gị ka nwere na obule gị 40 years ma bụ onye kwute na ya aswachi mere ndị ile nọ that very side tọsọ na anọrụ ha dere 1 million na ndị swara mgbe ọgwụ na obodo le swakpochara ana ma ọ bụ that community ehu na ya edeghị urukwute mee na ga ya bụ onye isi na ebe ahụ anyị lele anya ka ọ dị na ngwu ọzọ ya bụ onye isi mgbe anyị na-ekwu maka na ọ bụ isi ọha ọ bụrụ na nwere ndị isi ọzọ swara ha le swakpochara ya mgbe oji ma orukwute na mkpụrụ nke na ga aswachiri ọha anyị lele so ọ ya bụ ihe anyị na-ekwu maka ya Awka na ọbara iche eze hechio Anyike the president mkposh ndị ichie the advisors ekele m niile ekele m debịa aba anyị nna m gịbị nwere ya akọwa naanị gbasara Iheakpu Awka na mbe na anyị nọ iji gbakonye n'ihe igwe kwuru na nke mbụ bụ ka m bido na eha maka na ọnwa anaghị egbe ya Iheakpu Awka ije na Igbo language na Iheakpu is Iheakpu Iheakpu but ije n'Awka na ọ bụghị OKA which is Igbo kama na ọ bụ AWKA so na the question bụ ọ bụ gịnị kpatara na ọ bụghị OKA na ọ ga-abụ AWKA Awka so that Awka bụ a bridge is a bridge o nwere ihe o linkere ihe eji wee hafụ ya AKWA bụ to show ebe anyị si wee bịa ya bụ Awka nke dị na Anambra steeti Awka dị na Anambra steeti Awka nke Anambra bụ iji gosi na ọ bụ Awka Anambra steeti not Enugu steeti so ya bụ the reason nke bụ na anyị na-adị careful as ndị Iheakpu Awka because na ide Iheakpu Awka na offices a na-eteke azụ onye Anambra unless igwe ahụ sị na AWKA abụghị from Anambra n'ọwa ebe a so and ihe kpatara ya bụ etu igochi wee kwu na nna anyị bụ Awka na ọbara ya bụ nna Iheakpu Awka
Ọkanọbara ma nwanne nwoke bụ Mkpakode. These are two brothers, the same father and the same mother. Ọkanọbara na Mkpakode. Then Ọkanọbara ọ na-ekwu maka na ọ bụrụ onye nta maọbụ hunter si na Anambra si ebe ahụ because of na egburu enwe. Ije jụọ onye Ọka today na nsọ ha eri enwe ma today ask onye Ọka lile hule chi today na ha ga-eri enwe. Irie enwe that place you are in trouble. So mara nwa ahụ egbuziri bụ ihe buteziri problem. Achọzịa igbue Ọkanọbara because of that. Ọgbafu ya bụ the migration. Oshi ebe ahụ gbafu lata 9th mile, shi 9th mile later and obido savụba ata of Igala with his family. So nọkọta na nke Igala ihe a na-ekwu they take some years. Ọ bụrụ na ọ na-ede ọfọ ọ bụrụ like that it only take years. So onwe disagreement with ata of Igala. Ya bụ emetere oshukomere ebe ahụ migrate eto agwa Ibeje Enugu Ezike. If you go to Enugu Ezike na ndị ha akpọ ka bi ebe ahụ. Ya bụ the reason. Anyị nwere ụmụnna there. Ha na-alata ma onye isi ruo ha. Yes. Mana ụmụ ya na ụmụ ya anyị nwere land there because of ihe a na-ekwu. The same thing ebe a na-akpọ Ishiala n'Enugu Ezike. Ndị ha akpọ ka n'ebe ahụ. And all that migration be evitere. So it is from that agwa Ibeje Osheba Latazia this place. Map anyị ime ya akwụkwọ anyị ahụ the map of him na agwa all the clearly written the movement hence are documented ebe. So oge ha lataziri ebe ya na nwanne nwoke. Ọ bụrụ na enwere ebe a na-akpọ Ngwala. Enwe few people that are already there. Yes, just a few posts here. Have meet in that. Hey, one mag, Ebana Hijir, but they are already here. He will nozzle with them. Ya patara na ina kpohe Ngwala. Ngwala. Under Ngwala, because nehe nobano before Ọkanọbara na Mkpakode lata, I will not have the eldest. He will have the eldest. Ọ bụrụ na ezuru n'ihe akpụ nwere ike iwere ọjị gọọmọ ọhọ mehe nọ. Anyị na-enwe many ceremony na central place. Oles ma ọ bụ na onye shi ebe ahụ nọ bụ na iwere ọjị gọọmọ ọhọ. Igwe nwere ike iwere ọjị gọọmọ ọhọ ma ndị ahụ nọrọ ebe anyị na-eme something central. Yes. Igwe ga-eweta igwe ga-adres igwe ga-asụ o nwere onye Ngwala n'ebe a first. Ọ bụrụ na o nwere no onye the permission. Ma ọ bụrụ na o nweghị he can go ahead. Ọ ya bụ a na-ekwu maka Ngwala. So hasatala nọgide igwe kwuru maka onye isi ọha ka m gwa gị ka m mee explain ka onye isi ọha si wee bịa. A nọgidere ebe ahụ ọ bụrụ that n'oru one certain day onwe dibịa Jeko Amube Enugu Ezike evie n'abọ. Yes, the dibịa na-evie n'abọ. So ọ na-aga na o wee gatazia ebe ndị Ngwala ahụ nọ meeting. Ha chịrị di dibịa ọchị. So ha chịrị ọchị chichari ọchị. The dibịa got annoyed. O move some distance. Wefute opu kwa were opu ahụ kwa mmadụ enweghị ike ikwu ihe o zuru opu ahụ. But na letazi ndị Ngwala ahụ anwụba. Yes, ha nwụbazia. So egwu jidezie because of the frequency of the death. Ndị ghọtaziri woziri egwu wee gbafu from that land wee gbalaga na village a na-akpọ Umorio for protection. So that Umorio ahụ wee nye ha condition say for that protection na ha ga-esi power ahụ eji wee bụrụ eldest in return.
So out of fear and that power we see there to that village Umorio. Umorio the largest in population in Iheakpu Awka in village circle. So Umorio we was that power from Ndungwal. Ya mere na seat of government in Iheakpu Awka bụ Umorio. Mana na history anyị gosiri na ọ bụ Ngwal bụ the eldest. Mana the seat of government bụ Umorio because of ihe amụkọna bịa mere. Ya kpatara igwe na-ekwu maka onye isi ọha. Then onye isi ọha now ka esi abịa na ebe a abrozi by age no village wise. Then Mkpakode bụ brother Awka na Obara. Move mgbe na-akpọ age settled there. Ya nwa bụ the eldest person na age extraction. Irukwe ebe ahụ na enwere 6 villages na age. Nwesi villages na Engu. Mana this ede a na-ekwu anaghị abịa na age dịka need 100 years. No nwere particular extraction a na-akpọ ụmụ ọnọja. You cannot be ede ma ishighi ụmụ ọnọja. You cannot be ede n'ihe akpọ ma ishighi that ụmụ ọnọja no matter your age. So na Iheakpu Awka nọrọ meeting na onye isi ọha sit na ede sit you have the two brothers. You have the two brothers. Anywhere anọ of the two brothers. So ya bụ that name Iheakpu Awka. Ka ịma ka the name shi wee bịa. Ano maka na ogburu da enwe ogburu mere ejiji achụfunu ya. Na afaga na achọ ya ma egbe ebe ọ wụzuru. Na-agbazi ọsọ. So ka ha lataziri ebe a. Ha lụrụ Iheakpu Awka bụ warriors. Because anyị enwedịghị ala here. They fought Ibagwa. They fought war with Ibagwa. Chozubegha and occupied. They fought with Ovoko. They fought with Uhunowere. They fought with Obukpa. They fought with Onicheluwezke. You have the expansion. Ya metere na ịbịa na Iheakpu Awka anyị enweghị much land compared to other communities. Like Ibagwa ị na-ele anya na-enwere ike eke Ibagwa into two, half of it nwere ike had bigger than Iheakpu Awka because we were just fighting wars to get a place. Yes, so that is exactly what happened. Ya bụ the name Iheakpu. University of Nigeria Nsukka ị na-ele anya onye ọka nwe ebe ahụ na-ebute eli here ma ha chọọ. Onye ọka nwe ebe ahụ ha ga-achọghị village na-ebute ebe eli. Lecturer, any child, anybody nwụrụ na UNN here ma ọ bụ onye ọka origin ha achọghị village, they come here na enye ha land elibe here. Maka na ha bụ nwanne. Yes. Ịbanye na University of Nigeria ihe na-achọ ịbanyekwa officer ma ọ bụ onye ọka Iheakpu Awka no worry ask his brother. They know the history is there. I can say that they can only mad here. Ima only achọghị ivulu Awka na ha here na anaghị land free. They bury the person here. They take it no lara na ebe. That is the reason we lay no deba Iheakpu Awka. But unu na-esi mbe na-eje Awka ma ha na-eme ihe na ka unu je na ha emekọrọ ihe. Mgbe anyị na-eme research we went to mgbe anyị shuwe that Awka na Obara mgbe shuwe move mgbe na-akpọ Nri. If you go to Awka, ask of Nri. You have the residence of Awka na Obara. And even our greeting, you can ask Awka na Obara, I see progress. Our own father here, Awka na Obara, to make sure that the name doesn't die, Obollo a symbol of greeting. Mbaya anole throughout the federation, outside the country, and a greeting name Awka na Obara. Na ya ask progress. Awka na Obara, I ask progress. In a clear 3 times. I could progress. The other communities nwere ike nji hu no were. We ma also Awka na Obara. No na all mo na mbo Iheakpu Awka. That is name am saying no one ga-egbe ha. We are still talking about Awka na Obara maybe thousands of years ago. So obia am say kem gbako n'igwe. But mgbe ahụ shi Awka ya gbalite Okpo family ya gbalite. Yes. Yes, Okpo family we bata here. Yeah, metere na the family started growing. Ewe nwezie 12 villages
ụmụ ya spread. Do you get it? 12. A na-ekie ya kpata na ịbịa a na-asị ịnụma ụmụ ezeaja ụmụ. Do you get it? Ụmụ aroji, ụmụ aka, ụmụ. That is showing ụmụ ahụ ka ha chiwe expand. Ịbịa na kingdom nke igwe n'ọbịa bụ ebe this 12 sons of Okanobara settled. 6 of them asịghị na ha bụ ngwu. 6 of them asịghị na ha bụ eji. Ị na-anụ maka agụ Iheakpu Awka. Now we migrated from here. I anaghị share gishi. We only settled there. Amonyeg. We settled there just to buy the land, build house. But now we cannot. I am going to Onyish. Onyish will come over here because my village here on Ogneg. So all I could hear Mobata. When you read these names, usually names like that. Then as he said, Iheakpu Awka and Iheakpu Obollo. All because of lack of land abateg, making enough space. Iheakpu Obollo now moved. And Ije Obollo Iheakpu Obollo no problem till today. You have the can I say here no Obollo. I keep hearing this particular thing and it is still existing. Opening and net up to today, them go say Nendu Bolo na asing Iheakpu Obollo no na bugundu be no la. But it is Ije Bang. Village is still Iheakpu be there bang. Man, you see there by the names. The names. Ije Bang ne ahu Otobu Morio. They can Iheakpu Obollo, which is Umorio here. They have the similarity in names. Iheakpu Obollo. Then to show that blood relationship, Nehen Abia 9 every October mass return. Led by Alhaji Yaro. Yani Deha Abia. Heni Vru Manya. Vru Ihe Ilebia. Sometimes Vru Ma. To show the ancestral home. Then Hebaza, and we host here. Nye Henry. Nye Mayanka, Nye Hoji. Ojuwa Uka Ada maybe here to some extent because the tradition abu paganism. Paganism African religion. But the tradition of Kendi Sheme. What I mean is that under our forefathers and our fathers, no wesa nehena daredia. Ima wesa nendi umorio ba abia umorio igo wesa. Ndị ikolo dị abịa ikolo but na ụka abịa brand everything ọ dịka na-asị na ọ dị sinful ị mara na akọchọ mmetego mere na enwere ike meet your brother ịma ama you meet your sister ịma ama mana ọ bụ na half that tradition na ọ ka na-eme agwabugo m nso na onye mara injinia eze isoro Iheakpu Obollo na because of that relationship n'ihe dafụta we use that name to help each other overline transformer, over electrical cables, because no women na choya. Then because they didn't get that contract, I want to Iheakpu Awka extension. A way vuzuru wire here, Yereban Hawk. Yes. So this is the relationship. Yeah, the one chimobogre mobujimpa Iheakpu Awka manan Iheakpu Obollo bu wanenchi. Yes. Everywhere, even as students, at university, and if you Iheakpu Obollo, Iheakpu Awka, you relate as brothers and sisters. That is the truth. Because in the Mayane, Ibiano Obollo ne henazi Iheakpu Obollo. Yes. Of which ne and man we ask on man gano. Asịgị na ha kono ji ma ọ bụ ihe na-asịgị na he na-enwe na akọ ya na ego abụghị onye Obollo na ebe onye Iheakpu na abụghị onye Obollo bịa na awọtazi na Iheakpu Obollo mbe na be he shishirala mbe. Yes. Iheakpu Obollo migrated from Iheakpu Awka. Migrated from Iheakpu Awka. Yes. And ije ebe ahụ I know names of our villages. Go and compare. You will see that that name I know what is existing there. So that's that. No,
modernization na-emezi ka na-emebi ihe because ọ bụrụ na ka nwee that cultural tie na ha ga na-abịa efe anyị be nna ha because that is where they migrated from. That's that. So ịbịa ihe ọzọ dịka na akwụkwọ a ihe m na-ekwu the documented documented ma agụba ifụrụ ihe a at the back page ihe a bụ effigy n'oyibo ịbịa n'Igbo na ihe anyị na-akpọ ya bụ ndị onye isi arụ anyị ma anwụchara anwụ like watch ihe a very well ifu na nke a bụ the tallest otu ọ nọ here bụ ka ha swagara ka ha swagachara ya kpata na ha hara o nwere onye ka ọka na ọbara bụ the tallest ya bụ arụa ije ebe onye isi arụa na ahụ ka ọ nọ ụtụtụ ọbịa fee ya techin ha ọjị kechere ha kpechere ekpere n'ụzọ nke ya bụ anyị ji wee made cover page na-eweliwe m na ese gasho o nwere nsị m juma mgbe afọ gị nere o shiri ọka ya lata ndị fọla kwasịrị mgbe fọla kwasịrị onwe gị a na he wọta shokomgbom ha nwere ide just ịmago dịka ha gbakọ ọsọ ndụ bịa the small group ahụ nnabata ha na ha ga-anọ ya ọ dịkwa nso ya ngwaala ba na-ekere ha nabata ha na ha ga-anọ even like o nwere ihe onye akwuru okwu dịka mgbe hụlata onwere ihe eji wee bata o nwere ihe anyị na worship de ọnụ ala ọka dị today ọnụ ala yes ọnụ ala ọka dị n'otoba ahụ ekpochidigị ana kwasịrị abịakwasị ka ọ bụ eji ya lata eji wee lata ọnụ ala a na-agọ ya kpatara ọka na ọbara ahụ m na-asị ọka na ọbara asịghị ọnụ ọka na ọbara ewu ya mgbe ọ bụla ị chọrọ ịgọ ọka na ọbara ahụ n'ebe ahụ ka ị na-eje ọ dị buried with ite agwaghị ya na-eje ekpughe na-agwamaghị ya na-eje ekpughe and na anọrọ agọ ya na ọ bụghị everybody to qualified to go there ịbịa na onye isi 12 n'ụbọchị a na-agọ ya ma ị nwee clean hands ije there you will not survive. He participate ụbọchị agọrọ ya you will not live after 1 year. Maka ya kpatara ndị na-eje na the few ya bụ data ọnụ ala ya bụ shrine na anyị hụrụ nna anyị ahụ wetere and ọ ka dị meta onye na-eje na-abịa mara na ị nwere pure heart. So that's that. So ihe dị na obodo niile ịhụrụ nọ n'ala Igbo nwere aka iche ya bịa tena ọka hụrụ nwe ha ebe echi balata nọ n'ọka te ndị ha kpụbara nwe lade ndị bolo nwe ebe echi welata ọ kata ha sị ndị ha kpọka nwe ha kpụbara n'ụlọ anụ echi be ha kama ha ma na ebe echi welata so every onwe obodo ga-enwe ebe echi wee bịa ibe agwa ya ka shiri n'ike welata o wee fu nwe mmehie mere n'ibe a n'ike anyị jere igwe bụ akpọrọ ma anyị jere festival there ọ kpọrọ akpa anyị jere so eluigwe ezike pọtọ nshi gara wee bịa o nwere esi na ọha nwee ala Igbo like ndị ọfọ ọha sị na ụlọ anụ ishi mbe ya bụ ọzọ eke wee kume ma ndị mmiri na akọ ọhụrụ dị na everybody nwere ebe wee bịa so na bụ ka that issue ya wa nshi wee dị na ilele ali mmadụ ile bịara abịa